Ya eze Ibom isi ọ ya nwa na-aga ha na-aga n'ala ogo Ibom wee ebe a na-anọ ekpunye eze arụ okpu ha na-aga ịchụ aja gbasatara Arochukwu kingdom Izu Aro onye ha na-aga ime na then eruo ebe ha na-aga ugbu wụ ala ogo Ibom isi m ga-ahụ agaza mezie ebe ahụ ọ pụrụ iche n'ụbọchị nke taa wee ebe a na-anọ ekpunye eze Arochukwu kingdom okpu. Eziato, Mamman. Omonemo, Mamman. Ibom Mamman. Ibom isi, Mamman. Arochukwu, Mamman. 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 Oh, debo abasi nke nọ n'eluigwe. Ọka ome. Aliogi Ibom. Ebe a na-ekwu eze arụ okwu. Anyị na-achụ aja kwa afọ ya na-achụ ya afọ hara afọ. Aliogi Ibom bịa mara nzu. Aja ama mara nzu. Uru nkwugbu mmadụ mara nzu. Adụdụ eri. Bịa mara nzu. Akụma n'ubi bịa mara nzu. Alụ akụma n'ubi bịa mara nzu. Ịmụ akụma n'ubi bịa mara nzu. Oke ịmụọ bịa mara nzu. Oti eke ịmụọ bịa mara nzu. Eze oti bịa mara nzu. Ịmụọ nwa ịmụọ bịa mara nzu. Okereke eze bịa mara nzu. Nwosu okereke eze nke a nzu. Karị okereke nke a nzu. Ehi okereke nke a nzu. Maazị okereke nwosu bịa mara nzu. Ya nke ise afa bụ ndị chiri Igbo isi ọnụ. Amụrụ nọ n'ebe a bụ nke 17. Asị ọkụkọ tụrụ onu kwere ya. Ọtụtụ itoolu arụ bịa mara nzu.
ọtụsị nna nkume ọtụsị amaka ọtụsị eze aro ọtụsị ibiji ọkụ ihe ọtụsị Ibom isii ihe bịa mara nzụ ọtụsị oke nnachi ekwa nzụ bịa mara ọtụsị eze agwụ mara nzụ ọtụsị bịa nko mara nzụ ọtụsị ụmụnna ọkwara agwụ bịa mara nzụ ọtụsị amaja bịa mara nzụ ya bụ ọtụsị toro na anyị na-egbe ebere ugo obere nke si ibe ebekwa ukwa ya ihe bụ alị arụ ndị chọrọ ịbịa akpasa arụ bụ ime ihe awụghị ya ịkpasa awụ gbasa ezinụlọ wo ndị si arụ amadụ n'ụwa amadụ ka nwe nke na-ewere eze ọ bụrụ eze ka gbasa ihe were eze ka nyewe onye were ga nyewe iwere polisi na alụ bịa na onye ọbụla nara mmadụ ihe rutuwere aka ọka ama na nke nara ikwu ya nara ibe taa bụ izu arụ izu a akwanụ ka anyị na-agọju ala ka ndị ruo rute nke ọma ada ọ ga-erute nke ọma o ruo n'ọnwa too na aṅụrị ya wee bụ ike eji arụ ndụ aka onye ahụ ma abụ ya ụmụ arụ mere mgbe aṅụ ọṅụ anaghị anapụ mmadụ ihe rutuwere ya anyị na-enwe eze gọọmenti na-arụ nke a asị nke a bụ eze gọọmenti nke a bụ eze arụ anaghị eme ya eme ana onweghị onye nna ya nọ ndụ na-achị eze dịka agụ omenala arụ dị wee were nwa na-achị ịkpasa arụ ịkpasa agwụ na-achị ime ede arụ ime edewo ndị a na-achị ewere ọkụ nwee na-arụ ọsịa n'ohu abalị na asaa ohu abalị na ise ruo n'ohu abalị na asaa ọkụ ma enwe ezinụlọ onwe onye ọma akwụnye ọma ọnwụ ike ma esowo ezi atọ mma mmanụ ụmụnne mụọ mma mmanụ Ibom oburutu mma mmanụ Ibom isii mma mmanụ Arochukwu Igbo mma mmanụ mma mmanụ mma mmanụ mma mmanụ ọrịa na-aga ada ndị ọrịa ụmụasa mmadụ ise ọhụụ na-akpasasị Ibom tuo na-aga eme eze ngwa wepụta onye dibịa ka ewu bụ na ha akpọghị na fon na-enye so ha kwe na-agbata na-enye so nweta ezi ọrụ yara injinia mmadụ iso siwọsi isi na-emezi ibe eche nke ezi adịoge Ibom ekwewu adịoge Ibom ekwewu na-achọ ime ihe ahụke
How do I can hack a promotion or Arochukwu. Biangwa. Park abia. Oh. Esi ya na-abịa anara mmadụ ihe na anaghị eze na anaghị aga imedo onye ahụ. Si na anara mmadụ ihe n'ike imedo onye ahụ. Mana onye nne ya nọ ndụ si ya na-abịa echiwa arụ. Ịchụrụ ya ibe ide. Ndị dum na-eso ọdịmawụ nke. Ndị dum na-eso imebi arụ ọdịmawụ nke. Ndị ọ na-ahapụ ihe a na-eme arụ na-eme na-aka imere anyị ihe ọrụ. Ada mmadụ ma abịa nara nne ya ihe kwe ada mmadụ bịa nara nne ya di ya ihe kwekwa na-agagharịkwara nwaanyị nọ na di ya ojewe ije onye kasị agọpụrụ ya a na-agọpụkwanụ onye nọ ndụ si abịa chụwa eze ọ naghị agọpụkwara onye egburu nna ya ebula ikike gburu ya nọgụ ọzọ pụtara kwuru mgbe ọlọgwa ya onye si n'isi arụ na-ada ya aja ọ na-eji nke ewere onye si ya na-achọ imebi arụ imebie ihe agwụ onye akwawo bịa mee repent Wogi mgbe Ibom isi oge Igbo kwen obrutu kwen uwe mgbe Ibom na-ahapụ ebe a gaa na mkpụrụ ga-akpụ mmadụ onye mere ihe dị agọ ịchụrụ ya aga inye aha ya ndewo